oge ndị bekee batara ala Igbo ka o bidoro. Na mbụ ụmụ nwaanyị Igbo nwere dịka ugwu ha na-enwe. Na mbụ ụmụ nwaanyị Igbo nwere ụdị ugwu ha na-enwe n'ezinụlọ ọbụla ha ebe ọbụla ha pụtara ha. Adịghị akpachapụ ha akpachapụ. Ha bụ ideji ụlọ, ha bụ ugegbe ezinụlọ. Dịka ụmụ nwoke bụ ide, ha ma bụ ugegbe ezinụlọ ọbụla. Adịghị akpachapụ ụta na mbụ. Ọ bụ oge ndị bekee batara n'ala Igbo ihe niile abidoro. N'oge gboo, nwoke mụọ ụmụ nwaanyị 10 ma ọ mụtaghị nwoke ọbụla, ofu nwa ya nwere ike nọrọ na be ya zaa afọ ya. Ofu nwa nwaanyị ahụ a mụtara ga-anọ na be ya zaa afọ ya maka chọkwa akụ dị na-eru ruru ya ma dịka ruru nna ya dịka nwoke. Oge ahụ ọ nọ na be nna ya aza afọ o mejighị ya nwa olu ọbụla amasịrị ya na be nna ya ga-azakwa afa nne ya, n'ihi na ọ kpuchie obi ka ọ nọ, ọrụ ikpuchi obi nne ya ka ọ nọ. O wezụtakwara ka o si gbasata ka esi akwanyere ụmụ nwaanyị ugwu. Ụmụ nwaanyị na-enwe ọkụ dị iche iche n'ala Igbo. Ụmụ nwaanyị nwere ike o nwere dịka ikikere ha nwere n'oge gboo ahụ. Ọ bụrụ na enwee nwoke na-emegide nwunye ya, ọ bụrụ na enwere nwoke na-emegide nwunye ya, ụmụ nwaanyị ọgbọ ha nwere ha kpọrọ gịnị ka ha kpọrọ ya oge gboo ahụ. Ụmụ ọgbakọ ha na-enwe oge ahụ. Nwoke ọbụla na-emegide nwunye ya, ụmụ nwaanyị na-ezukọta n'onwe ya jee na be nwoke ahụ jee hazieri ya ọnọdụ oge ahụ. Ha nwere ike ha bịa ha jiri aka ọdụ na-akụ ahụ ụlọ ya, ma ọ bụ mụnye ọkụ na okirikiri ụlọ ya niile. Ha agaghịkwa agba ụlọ ya ọkụ, mana ha agaghị mụnye ọkụ na okirikiri ụlọ ya niile n'uhuruchi mgbe mmadụ na-ebatachara ọrụ bịazie nọrọ na obi nwoke ahụ na-akụ egwu bido n'ụtụtụ wee ganye bido n'ụtụtụ wee ganye na chi ejie. Ihe a bụ imechu nwoke ahụ ihu ka ha bịara. Ihe a ji chọọ imechu ihu bụ na nwoke ahụ na-emegide nwunye ya, tinyere na ọgbata obi na omenala kwadosiri ihe ahụ ha na-eme ike. Ụmụ nwaanyị nwere dịka ugwu ha nwere n'ala Igbo, kama na ọzọ na ọgbara ọhụrụ a ka ugwu ahụ na-ana n'iyi, n'ihi na anyị hapụrụ ome ejiri mara Igbo na-anabata ome ndị bekee wetara anyị. Ọ ndị bekee tinyere ikikere ụmụ nwaanyị nwere n'ala Igbo oge gboo dịka ọkụ, mee ka ọ bụrụ ome ha dịka a si ahụta ụmụ nwaanyị na be ha ka esi ahụta ụmụ nwaanyị n'ala Igbo. Ọ bụrụ na ị chetara oge ụmụ nwaanyị abajere n'ubuso ha agha, gbapụ ọtọ buso ha agha, ọ ikikere ahụ anya ahụ eji ahụta ha mgbe gboo n'ala Igbo ka ha ji nwee ikikere ime ihe otu a. Na mba ụwa niile, ọ naanị n'ala Igbo ka ụmụ nwaanyị ka m hapụ isi na ọ bụ naanị na be mbụ ụmụ nwaanyị katara obi jee ụdị ije ahụ buso ndị agha sị ya mba na ihe ahụ unu na-eme adabaghị na ya akwadoghị ya, ọ bụghị ka o si dị na be anyị. Okwukwe m bụ na n'oge na-adịghị anya anyị ga-ewulite omume niile ahụ ejiri mara Igbo anya bụrụkwa Igbo taa. Ogbugbe ndị bekee wetara anyị mere o ji dị ka ọ bụ arụ nwaanyị ikuchi be nne ya. Ọ bụrụ na nna ya nwụọ na-amụtaghị nwoke ọbụla, ọjụ na ya agaghị anụ di nọrọ na be nna ya mụtawa ụmụaka ga-aza afa nna ya ma nwetakwa ọkụ nna ya niile. Omenala na-ekenyekwa onye ahụ nyere otu ahụ, a na-akwanyere ya ugwu dị iche. Ihe o mere ọ dịghị mfe. O kwesịrị ọ na-abụ mgbe ọbụla ahụrụ onye dị otu ahụ akwanyere ya ugwu. A na-akwanyere ya ugwu dịka esi akwanyere nwoke. Ọkụ niile a na-ekenye onye ahụ dịka o siri dị, kama a na-agaghị eme ka nke ya zuo eke enyefe ya oke, n'ihi na o noro ihere anụghị di ntaramahụhụ anụghị di nọrọ na be nna ya kọkụchie ọkụ nna ya. N'obodo dị iche iche n'ala Igbo taa a ka na-emekwa ihe dị otu a. Ọdịrị omume a kwesịrị ka a kwalitesie ya ike n'ala Igbo, n'ihi na ọ ya bụ njirimara Igbo. Ya mere anyị jiri gbaa iche nye mba ụwa niile. Ọ bụ ebe a ka m ga-adọbiri ya n'oge na-adịghị maka na anyị eruola ebe anyị na-aga ka akwụwa ya ebe a. Olileanya m bụ na emechaa n'ihi na ọ bụ ya ka eji mụọ m n'ụwa. Ekenekwa m unu ọha na eze na-ege ọnwụ kwere ebe m kwujọrọ jee gbaziere na ọ mụọ agbụ